Nkwe mu na afọ mbụ gezu jiri ovu gezu ya ka Enugu kwuru ndị Igbo n'ụmụ ya lụsịrị eri azụ na njikọ ọka onye nyere nyanya n'isi onye na-atọ ọbịa m n'uche nkwu onye n'ọnụ ajịkwụ deje ife a ndị ekwu nwe ka o si wee dị mkpa metụta onye ọbụla bụ onye Igbo ife ndị Igbo na-adị mma kwesịrị ka ọ gee ntị. Ife a na-anụ na-eme n'Enugu steeti ọ dọrọ m mma n'obu chacha maka na ọ ka wee kerie obodo ka ndị ilo wee na-abawanye. Gọvanọ Ugwuanyi na-akwado ka ọ rapụ ọkwa ọchịchị n'Enugu steeti. Ife na-anụzi na gọvanọ Ugwuanyi na o create almost 300 and something autonomous communities n'Enugu steeti as parting gift yet to ndị Enugu. All these autonomous communities ya na-ekreti kịta bụ bacha ya enweche ndị a na-agbọ ndị eze. Ife ndị a niile ị na-eni ya anya ọ na-asọ oyi ma ọ bụrụ na ịbụ onye maara omenala ọfụma. Onye eze bụ na politicians kwụwara gị n'ọkwa kedu n'enu ọtọsị ịnọ wee na-achị kedu ọfọ iji achị ọfọ ndị politishan. Ọ bụrụ na imezie ịchọ ndị ya edela akwụkwọ babịa ka ichie ebe echichi onye ka o ji abụrụ ọtụtụ ndị eze agbago m nwa ugezu jee ugezu na achọ ga-echie m ibe nwa mụnwa na onwe m ekwuo na m achọrọ ife m ejiri achọ abụrụ maka ibe ọzọ ọ bụrụ onye ọbụla ka m ekweta ka obi m aka n'isi. Ọ bụrụ na isi na ịbụ onye eze nọ n'isi obodo kedu ọfọ ị nọ n'enu ya kedu aja na iji achị ndị be ụnụ ebie n'afọ ọtụtụ ndị eze na ọ bụ na fa mara ebe aja na ndị obodo fedị. Ụfọdụ ndị eze na-achị obodo amara ife bụ aja anị fe ekwetere okwu na enwere ife bụ aja anị mana onye asị na onye bụ onye eze na-achị n'obodo a. Political kings everywhere. Ife emego n'Imo ị na-aga n'Imo ịgba nwa obele ịbụ welcome to Ivewa autonomous community nke a yara agba ịgba obele ọzọ enweta welcome to autonomous community nke a. Obodo niile na abụ nọ ndị politicians na-eke ka obi unu na-adị ibe a ka ekwesịrị ka ọ bụrụ. Ndị Igbo dịkwa mma ka anyị chigekwa azụ ebe anyị si wee bido ije ahụ. A na-ekwu ka anyị maa ma ya edozi obodo ndị politicians a na-emebi obodo dị mmụọ. Kedu ibe na-aza ọdị kedu ibe na aghọtara m ya ọwụ na onwe ya ghọtara ya kọwala m. Onye bụ onye eze ya eji ọfọ jikọrọ obodo niile ọ bụrụ na ebuli ebunye gị ibuli ekwuru nwuo. Onye bunyere ọfọ ji obodo niile ma o bunwuru ya onye ọ bụ na enwere ike ịnọ n'enu aja anị ndị obodo mekwuo okwu. Ụfọdụ amara ebe aja anị bebe dị ụfọdụ agbara gị ibe na-aza aja anị isi na ibe eze ịchọ onye ihe echi echichi onye ihe ebi aka n'isi onye ihe ebi ọrụ akwụ n'isi ya onye agazi mmadụ ibe na-eme ya ọ sị na echile echichi shiftensi a na-akwụgharị. Ka anyị bido n'oge ka anyị chetebe n'azụ ndị Igbo ike dị n'Igbo o nwere ka Chukwu si wee dozie Igbo anyị ya. Ọ bụrụ na anyị chọọ ka anyị nwee ike iweta ibe lụrụ anyị asị ndị Igbo ịma na anyị echigha azụ mgbe ndị ọcha bịara obodo a o tekiri ndị ọcha almost 100 years before we penetrate nwa Igbo. Ana Igbo ekwere etinye aka maka na o nwere ka ndị Igbo si nọlụ. Ọgwa n'isi nsi mgbe ha ji wee jekpa alụ ka ewetara anyị ụka wetaziela anyị ụka onye bụzi nwanne ya ọ sị na nwanne ya bụ ọzi mmadụ maka na ụka nwanne ya na-eje awụrụ ụka nke ọ na-eje. Ọwụ na nwanne gị bụ na ị na-eje Catholic Church for example nwanne gị a na-eje Anglican ị na-abụzi onye Anglican ị na-abụ onye Anglican ka ọ na ụmụazị ife onye Anglican na-agwa onye Catholic asị na ọ mara ife. Enwezi onye nke na-eje ụka ndị akụrụba aka asị na ọkwụ ụgwọ aka ekesa obodo abụ ozi ofu chacha. Ife a bụkwa strategy eji wee ghasa ndị be anyị ma nye aghọtara
ụmụ nwanne enwezi ike ikwu okwu a n'ebe okwu dị a wee bidozie nke autonomous community kịta wee bụrụ ebe a ka ahịa dị wee gbutọzie obodo esebe okwu obodo nọbụ n'ofu ọfọ obodo nọbụ n'ofu ọtọsị obodo nọbụ n'ofu aja anị abịazie ekeri ebe nchara na-enwe ike apụta n'obodo a eketezie ebe dị ka ebe 12 autonomous communities nyesisi vanchaba eze ebidozie mawazie aka chọzie ndị ka onwebe ka wasi wee kazi ndị bụ isi na ndị bụ ọdụdụ ọ dịrọ mma onye a mara ebe mmiri bido mmadụ ya nwere ka ọ mara ebe mmiri kwụsịrị anyị mara ebe a bido ka anyị jụọ ese nwee ike ịkwụsị ya amana bụ ndị na-akpalụ gọvanọ Ugwuanyi ya lụ nya ka 300 plus amazị 300 and something autonomous communities n'ime Enugu steeti ya akọdịta ọ ka ị gasị Enugu ka ị na-akwado ka ị mara amara ka ị gasị Enugu ka ị na-akwado ọdọkwa mma a na-ekwu ka a ga-ezi wee ma obodo ka obodo nwee ike isi ike ka obodo na-adị ị na-ekeri ekeri kenekwe mụrụ afọ mbụ Ugezu jiri ovu Ugezu ya ka Enugu kwukwuru ndị Igbo n'ụmụrụ ya lụsịrị eri azụ na njikọ ọka onye nyere nyanya n'isi onye na-atọ ọbịa m n'uche nkwụ onye n'ọnụ ajịkwụ deje